Ihe ebelebe egbuonu na chi egwu agbanụ. Igbo na-ege m ntị, ekene m. Ụbọchị mara na anyị mma. Ọ mụnwa bụ Queen Theresa Ọnụọra, onye ejiri mara mba na echichi echiri m n'unu. Ndị Igbo, asị m ka m were ohere ana m enwebu ohere apụta na social media ekwu okwu, mana kịta ka m were ohere akwutu obere okwu. Ana m ajụ unu, biko, na ụmụ Igbo, ụmụnne m, ebee ka anyị na-eje? Gịnị na-eme anyị? Anyị ama ndị anyị so eso. Anyị so ndị na anyị nwa ndị na-eme omenala, ka anyị so ndị ụka. Anyị ama ndị anyị so. Ịgbakwuru ihe ejiri mara omenala bụ eziokwu, mana ịgbakwuru onye omenala kịta, o meghị eziokwu adị n'ọnụ. Anya ukwu na ekworo na ntaji anya mere anyị amazi ndị anyị so eso. Ijekwuru onye ụka, o jide Baịbụl n'aka were mee gị ncha. Ndị omenala, ịgbakwuru ha, ụfụ na nwanne ya na-aga n'ihu, o mee ya atụ ere gwọwa ya n'ala. Ebee ka anyị na-eje? Biko na ụmụnne m, chighata n'azụ, chighata n'azụ ka ọ dịrị anyị mma. Asa yiri igbe amaka mma. Ofu mkpụrụ azịza ada aza unu, mana ihe kọ ukwu azịza ọpụ ịza unu. Otu osisi ada eme ọhịa, ofu osisi agaghị eme ọhịa. A adị n'igbe adị ike, ayiri igbe adị ike. Owu mgbasa mgbasa, ofu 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 ofu, onye ọbụla onye nweta nwanne ọgbakarịba ya mgba. Onye fụ na nwanne na-aga n'ihu, o bu ya n'ọkpa butuo. Onye ga-aka anya dowere anyị isi ejeghị eje anaghị ana n'ala Igbo a. Biko na ụmụnne m, asị m onye ọbụla mara ebe ọ na-arụ dị mma, nye jisi ike rụrụ ya. Asị jide ka iji mara na iji nke dị mma ha, ka iji mara na ihe ị na-eme ya wụ ya isi na ịpụta. Ana m ayọ ụnụ Igbo, biko na mara na onwe ụnụ, chighata n'azụ ka anyị mara ihe na-eme anyị na anyị ama ihe na-eme anyị. Igbo bụ enyi nna-anụ kamgbe m bụ mmadụ ya ka anụkọtaziri. Igbo bụrụzie gba mgbasa gba mgbasa, ebe onye fụrụ otu isi ka na-eme otu ogbuo nwanne maka ihi ego. Biko, onye anya ukwu enweghị nwanne n'ụwa. Anya ukwu bụ ori, anya ukwu bụ ugbu agaghị n'ihu. Mana anyị jikọ ọnụ, anyị enwe agamnihu, nwee amamihe. Igbo bụ enyi. Biko, ka ọ hagodinu m otu a. Ekenere m ụnụ. Ụbọchị mara na anyị mma. Ụbọchị doro ụnụ mma, ụbọchị niile ya doro ụnụ mma na Eke, doro ụnụ mma na Orie, doro ụnụ mma na Afọ, doro ụnụ mma na Nkwọ. Ihe ọma mere ụnụ, ka ụnụ rabụ ndị ihe ọma na-asọ adụ mma. Ihe ọma mee ụnụ n'ihu, mee ụnụ n'azụ, ka ụnụ nọrọ n'etiti na-etegharị egwu ọṅụ n'ihe ọma. Ihe ọma soro ụnụ na nkuku ụnụ dị iche iche. Ka ọ dịrị na ụnụ mma o. Ise.